Igbo onye Igbo, onye na-ana Igbo nke ọma maọbụ onye na-asụ Igbo, bịa ka m kụziri gị ka ị ga-esi na-ekwe ekele na asụsụ Igbo. Greetings in Igbo language. For those of us that are not from the Igbo origin or the Igbo tribe, or you're from the Igbo origin but you don't live in Igbo land or you don't know how to speak Igbo language, you're not left out. Let me teach you how to say simple greetings in Igbo language. Ọdịmma. Nke mbụ, the first, Ibolachi, good morning. Ibolachi, good morning. Ibolachi, good morning. If you don't want to say Ibolachi, you can also say Ụtụtụ ọma. Ụtụtụ ọma, good morning. Ha abụọ, Ụtụtụ ọma, the two of them. Ehihie ọma, good afternoon. Ehihie ọma, good afternoon. Mgbede ọma, good evening. Abalị ọma, good night. Ibolachi, good morning. Or you say Ụtụtụ ọma, good morning. Ehihie ọma, good afternoon. Mgbede ọma, good evening. Abalị ọma, good night. And then if you want to say hi and hello in Igbo language, you simply say Ndewo. Ndewo can also mean thank you in Igbo language, or you say Imeela. Alright, so when you want to say hi, hello, Ndewo, Ndewo, Ndewo. I hope you learned something from this.